ndị Igbo ji bụrụ ndị anyị ji aba. Ilekwa na ya n'ihu ndị Igbo, ihu na anyị na-eti mmanwụ. ịma na esiri efuru onwe gị n'ịntanetị o sokwa wee were ya wee na-agwa ụwa niile n'afọ gara aga ọ ga na nke Eliza na nke Queen Elizabeth na Britain UK for 3 times, I think 3 times in a year. Ọ bụrụ ebere ihe ọ ndị Igbo nọgasị ebe a na-akpụ ya maka na o nwere ihe ndị ọ na-emegasị ma eji wee mara ya ekike ya nwaanyị ọma ọsịsọ Ọchatike bụ nkwa mmadụ ka ọ bụ ọ na ihe niile gbasara Igbo. O nwere ndị ha na-arụkọ ọrụ n'obodo bekee USA. Ihe niile gbasara Igbo onye ọ bụ bekee maka ọ na-aga onye fi ya na-asị kedu onye ọcha na-asụ Igbo ihe a na-asụ ifo n'isi ugwu ọ ya bụ omenala Igbo. Hey! Nke abala ọkwa anyị kilili ka esi ebu mmadụ asaa a na-ebu atara dị na-arụ ofu dịka afọ one bụ nke a afọ one ịchọrọ ịgwa m na ji a anyị hụrụ bụ ọnwa 8 maka na akwa ọgụ bidoro ụfọdụ afọ na o ruru afọ 3 ụfọdụ afọ abụọ ofu mgbazi ha ụta ewepụgo ofu ụmụ ihe na-abịa ji bụ eze nri ndị Igbo, ji bụ ndị anyị ji aba. Ilekwa na ya n'ihu ndị Igbo, ihu na anyị na-eti mmanwụ. Onye sitere mekwe ọ bụrụ na ọnwa egbu ije ji ịchụ aja na emecha n'oge puome isi ji ya na hefulite chacha ilu ka mụ na-atụ bụ mgbaji karịrị ha n'ahụ n'ọkụ. Igbo Igbo ekele m na-ekwe m n'anya sị m ka m bịa were anya m wee hụrụ maka na ọtụtụ mgbe ọ bụ na ị na-ekiri ihe a na-ekiri n'ịntanetị ụfọdụ na-asị ịhụrụ ya ijeli ya na o nwecha maka na ihe ndị be anyị ọ bụ na nke ndị ọcha anyị hụ ha na ya ekweta ozugbo ịhụgo nwesị na m ga-ejili anya ọ karịkwara ihe anyị hụrụ n'ịntanetị. ọ karịrị ya gwogwo o tegokwa ọmịgo amị maka na ọ dị okike nke ome ya ebe o ji aka enukwa enukwanụ
mmiri na-eji na-ebuda na-ebuda ya bụ na ahụ ya na-ahụ ya were na ife abụọ ọ na-eto ọ na-agba okwu mmiri na okwu ochie elu achịkwa eji eti achara ihe nne oge iburu ya ọcha pempe orutuozi isi achara wacha ngalaba oge mmiri na abụọ ya ebudazi mmiri na ala wee mezie ya naanị gị na-atinye abụ isi ewu atọ ihe mụ nke ndị oyi were eme ọkwụ isi ewu onye na-ete ya nke wepụtara na ezi nye aka ọ bụrụ isi ewu ete ọkịta mmiri na ezokịta ha na-anyụ ya na-agbada mgbe igbochie ma awụchi ya n'ime egbochie ya orechazie tọrọ nwanyị gwọrọ ya ewere ee na-ekene m gị mana ihe ọzọ m chọrọ ịjụ bụ maka na amaara m ka esi akọ ji na-eme ya ihe m chọrọ onwe ka isi eme nke gị iche maka na ịna ya na-ana ebe nke a si ọ karịkwa nna ya gwa ya gbasara onye aba mmadụ ihe agba dobe egbe ihe nzuzo mgbe ọcha ka tie ya na mgbe ama otowezie ofuwe ome adaomi ya ahụ ofu ahụ na ọnụ ego si pụta maka isi ya ibe eze ebe ọgba ihe egwupụta ihe ọgbakasị na ka ọ bụrụ ofu ihe bụ n'elu ahụ o si wee kwudo wee gbadazie mana isi agbazi abefu ya ka o wee mee ibizi ya separate na iche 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 ka ọ bụrụ ofu nwa nọ n'ọnụ ofe omi ya gị enyi m nke a na kịta ihe ga-ebe mbido ahụrụ ahụzọ ya mere wepụtakwa ya wee kpochie kpochie ya too mmiri tanka mmiri na-ebute moto ebute mmiri ebute ugboro isii tanka mmiri na-agba ya ka onye ọ chọrọ mmiri ịchọrọ mmiri chọọ anwụ mana ike ọya na ikpe anwụ a mgbe anwụ na-achasi ike ha nwee ike ịra-eni ife ya mgbe anwụ na-acha ọ dịka ọ na-etete n'ụra ọ na-egbukeri anwụ ha eme ihe ọna mmiri adị ya na ahụ na-ewute mmiri ha ji buru oke ilele anwụ achị eme ka ole o buru ibu nne ọ na opere mpe ohu ma ọnwa ma bifuru olewacha wee mee mpụta nwa ọfụ ajụkwa ọpụta nwa ọfụ a ana m ene ya anya igbo isi enyi mana okwu dị n'anya na-amaghị n'aka ihe gbakapụta nke ochie ahụ ịgbakapụta ya agbakapụta o nwezie oke ịnọ n'ọfụma wee gbada ozi ala and ihe egwu karịa nkeji ole ya nọmọ ise iwugara na ka o nwere iji aka ya icho gbada mdego onwe ya na iwu dara na ihe nọ ọgba steeti gbada na-egasi ike ihe bụrụ ego ya ụlọ ojizi aka ya chọbụ ụzọ mgbazi ọ nazie Igbo ji wee sị na ụjọ tụba ji na-awa ana ọ gaghị eme nnene esi Igbo kwuru gịnị kwukwe ya ọzọ maanụ biko n'ụjọ egwu tụba ji na-abụ ana ọ gaghị eme nne ọ gaghị ebu ibu eto ha ịwacha mmehie ochie ha lekene ụdị achala etinye lekene ụdị achala ọ bụgodị na elu ka a na-arụ nna ọgụdị skafụl ka a na-akụ di anyị nke a ozi nke ọkpọgo mekwara ukwu karịa ụna oke iji aka wee gwọọ onwe ya aka ụgbada ikwu karịa ụna gbadazie ọgba tozie ruore ebe achọ ya ọ nazi ya n'ọgụ na n'ọgụ ọ na-amụ ụmụ onye jekịta aga ụmụ ọnụ ụmụ arụ iri na ebe ihe onye na-apụta ama m na-eghọta ihe okwu na ọ ga-aga ji ya ere kata ogwupekwu ya wepụ nne ya ya nke eji wee kụ ya anịma ebekwa na latin anịma pụtakwa anịma ọ ga na-ekwu anịma ekwu kịta na latin ihe anịma pụtara bụ mkpụrụ obi ifu na ọ nwekwa ihe dị ya na ihe agbakọrọ n'onu bekee ọ na-achọ nke ewepụrụ ewepụ maka nzukọ gụm ya
maka na ịhapụ ya ọ ka ga na-erikwa nri na-ewepụzie maka ya ọ na-eri nri ndị oyi ọ na-eri nri maka ọ ka dị ndụ ihe hapụzie ya ndị ọzọ ewezi ekudo ime ndụ wee gbadawa mana aka anyị gwa ahụ ogwu ya ndị ogwu eri ya ka atụtụ na-adị owe na-edi ya ị na-edi ya erimeri o ifo ihe ahụ na-ekwu anaghị ego mmanụ n'ahịa wepụta ntụ ngọ eji arụkwa ncha eziokwu ebe a bụ ụlọ oriri n'ezie ala Chukwu gọziri agọzi nsogbu anyị aghọtago n'ihu nke a dị ụtọ nke a dị iche ebe a bụ ngọzi ekwesịrị abịa họpụta ndị ga na-abịa afọ niile ọ bụ mmadụ atọ azụọ ha azụpụcha ndị ọzọ abịa na-akwụkwọ ụlọ ụgwọ gbam eziokwu ọ bụ na ọme ihe abalị ihe bụ ihe nọọ ma ndị isi obodo ma ndị niile na-atọ nneọma ekele m gị isi ike nnọọ lekwa nke a ụtazị nke a bụ ụtazị ịma na nke a bụ